N'ime otu obodo dị n'akụkụ mmiri, ahịhịa ndụ juru ebe niile. Ebe niile dị jụụ ma makwa mma. Ifufe na-efe nwayọọ nwayọọ. Ụmụ nnụnụ na-abụ abụ ụtọ. Ọchịchị na-agba n'ike n'ike. E nwere obere ụlọ mara mma dị n'ime obodo ahụ. N'ime ụlọ ahụ, ọkụ dị nro na-enwu na-ekwu ọkụ, mee ka ìhè dị ebe ahụ niile. E ji eserese dị iche iche ụmụaka sere n'onwe ha wee chọọ ụlọ ahụ mma. Ụmụaka nọkwa na-ebu asị ma akwụkwọ ma oche, na-akwado maka akụkọ Maazi Obi ga-akọrọ ha. Mgbe ha nọdụchara ala, Maazi Obi batara. Obi bụ ha sọ aṅụrị. Mgbe Maazi Obi nọdụchara ala, ọ kwachara akpịrị were sị ha, ụmụaka, unu adịkwa njikere maka taa? Ee. Akụkọ a bụ iji kọwapụta ilu ndị Igbo na-ekwu na nkụ onye kpara n'ọkọchị ka ọ ga-anya n'udu mmiri. N'oge ọkọchị n'obodo ụmụ anụmanụ, e nwere ubi jupụtara n'ahịhịa ndụ na okooko. Agbụsị nọ n'ubi ahụ na-akpa nkụ iji kwado maka udu mmiri. Ụkpana n'otu aka ahụ nọ na-egwu egwu ma na-achị agbụsị ọchị. Ọ gwara onwe ya na oge ka dị. N'oge adịghị anya, mmiri malitere zobe nke ukwuu. Mana ụkpana enweghị nke ọ ga-eji nyala ụkwụ, ma ya fọdụzie nke ọ ga-eji sie nri ọ ga-eri. Agbụsị na ezinụlọ ya nọ na-eri uru nkụ ha kpaa n'ọkọchị. Mgbe ahụ ka o doro ya anya na nkụ onye kpaa n'ọkọchị ka ọ ga-anya n'udu mmiri. Ụmụaka, ngwa ka m were akụkọ a kụziere unu ihe. N'oge gara aga, n'otu obodo a na-akpọ ụmụnne dị, e nwere otu ezinụlọ na-ebi n'udo na ịhụnanya. Ha bi n'otu akụkụ obodo dara jụụ. Ezinụlọ a nwere ụmụaka abụọ, Chioma na Obinna. Chioma nke nnukwu, ebe Obinna bụ nke nta. Chioma bụ ezigbo nwa, na-emekwa ihe niile a gwara ya mee. Kwụsị, ị ga-emerụ ahụ. Oche abụghị ama egwuregwu. N'agbanyeghị na ọ bụ nwata, Chioma na-eme ihe dịka okenye. N'isi ụtụtụ, Chioma ga-ede akwa akwụkwọ nwanne ya nwoke, nyere ya aka ịkwado akwụkwọ, ma duga ya n'ụlọ akwụkwọ ya tupu ọ bata kwado maka nke ya. Akpụkpọ m amakazi. Ewo. Na-agbono. Ututu omanu. Unu mere ọfụma. Obinna, Obinna, chere m. N'ụlọ akwụkwọ Chioma nọ na-akụziri ụmụ akwụkwọ ibe ya ihe.
iji gosipụta oke amamihe o nwere. Ọ bụrụ na anyị gee ntị n'ihe onye nkụzi na-akụziri anyị, anyị ga-abụ ndị dị mma ma baa uru n'ọdịnihu. Anyị mụrụ abụ ịdị Igbo tata. Ka m gụọ ya. A B C N'ime udo na ịhụnanya, ebe ha na-enwe aṅụrị, ha amaghị na ebili mmiri nọ ha nso. Na mgbede ụbọchị ahụ, oke isi bidoro waba nne ha. Ọ chetara na ọ bụ etu a ka ọya mbụ ya si malite. Ọ malite bebe akwa. Di ya batara wee sị ya, ebezina akwa nwunye m, echi ka anyị gaa ụlọ ọgwụ. Chioma nọ n'akụkụ ụzọ ma mwute juru ya n'obi. N'abalị ahụ, ụlọ agaghị onye ọbụla n'anya kpakam. Ha niile nọdụrụ ala n'oche na-eche ka chi fo. N'oche ebe ahụ nna ha nọ, ọ bụghị naanị chi ofufo ka ọ na-eche, kama ọ na-echekwa ebe ọ ga-esi weta ego n'ọgwụ, n'ihi na ọrịa nke mbụ riri ya ọtụtụ ego. ya. N'isi ụtụtụ echi ya, mgbe ha ruru ụlọ ọgwụ, ha hụrụ onye nabatara ha. O wee jụọ ha sị, Kedu na ihe anyị ga-emere unu? Nne m adịghị ike, biko nyere anyị aka. Ị debanyegokwa aha gị? Gaa n'aka ekpe gị, unu ga-ahụ onye nlekọta na-enyocha ya ahụ. Daalụ Mama Chioma. Anyị ga-eme nnyocha ka anyị mara ka o si eme gị. Ngwanụ, ọ na-awa m ezigbo isi ọwụwa. Ha, nne, ọ dị njọ? Ọ dị ka ọrịa gara aga laghachiri. Obi amapụla gị, anyị ga-agwọ ya. Mana ọgwụgwọ ọrịa nke a ga-erikwa ego. obi wee mapịa n'ihi na ọ maghị ebe ego ga-esi pụta. Daalụnụ, kedụnụ ka unu mere? N'elu m, ọ dịgonu ka ọ ga-adị. Pere, amaara m gị. O teelarị aka m ji mara onye ị bụ, wee jirikwa anya na-achọ gị. Amaara m na ị maghị onye m bụ, mana ka m kọwara gị. Nyere m aka, nyere m aka. Ọ naghị eku ume. Egwo, egwo. Jiri nwayọọ, nwayọọ, kuu ume, na-eku ume, na-eku ume. Ka m nyere gị aka. Daalụ, ịzọgo m ndụ. Kedu ihe mere gị? Oziọma, ị dịkwa mma? Ngwa bịa, echegbula onwe gị. Anọ m ebe a. Ọ bụ nwa m ka ị zọpụtara ụbọchị ahụ. N'ihi ya, aga m akwụ ụgwọ ụlọ ọgwụ nne gị. Ihe ọ ghọtara bụ na ọ dị mma ka anyị nwee ezigbo àgwà. Ọ dịkwa mma ka anyị na-enyere ndị mmadụ aka, ọ bụrụgodị na ndị ọzọ ga-achị anyị ọchị.
Gbaa. N'eziokwu, nke onye kpara n'ọkọchị ka ọ ga-anya n'udu mmiri.